Ebe ọ bụ na anyị si mejọ
ego jeligbo kwala ọkụ ala na-azụ nwa nne na-enye ndụ nne na-enye ego agwa nke na-ekwe n'izu ụbọchị taa n'igbo ekebe ya tụrụ nzu mmiri kwee nzu orimiri ọgwụ n'ụlọ ya tụrụ nzu babish na-ewere izu Atlantic Ocean na-ekwe nzu itobele oriri ya tụrụ nzu akpata na ezi na ọmambara na-ekwe nzu nne nwaanyị ugwu nzu na nzu nne nwaanyị ihe azụ nne nwaanyị ihe ojii agwa m na ewere izu ọ bụ ahịhịa ọka anyị na-ayọ anyị ji nzu n'aka were ahịa ahịhịa were na-ebe ebele were na-ekele ekele n'arọ 2024 ọ pụta na ịbụ mmemme unu ibe niile bụ oli anyị eli taa egwu nke ọgazie egwu nke ọgazie nwoke na-abịara abịa m ka ọ dịrị ya mma nwaanyị na-abịara abịa m ka ọ dịrị ya mma nwa arụ ọdọ mmiri eji ogwu egwu nke ọgazie eluigwe nwa arụ mono n'ezi ka ọgazie eluigwe nwunye mono n'ezi ka ọgazie eluigwe nwunye na-emechi mono n'ezi egwu ya gazie eluigwe Ibelugwa na ka na-ewu ji agụ ndị ala egwu n'oge na ka m ji n'aka egwu nke oge ebela na anyị abịa gị taa chụpụrụ anyị uke chụpụrụ anyị amosu rụọrọ anyị ọgwụ agbara agbọ ibe ọbụla bụ ji ibe dị n'ụwa wepụ ya mmiri ọ bụ gị nwee ego gị nwee diamond gị nwee gold gị nwee silva gị nwee ibe ndị ebe ezigbo ibe dị agwa gị bụ nne nwaanyị ije butere anyị akụ onye dị mkpa arụ gị ọgwụ ego na-atụ bụ abịalị taa ndị a ego na-atụ egwu nwere ọbụla ego na-atụ ego ọbụla atụrụ ya naghị enwe ego anyị na-ayọ ga ahịhịọ sị gị na bido taa wee ruo ma na ịghara ọzọ eli olili n'anya ọbụna mmụ arụ gị niile bụ izuru onye ọbụla na-enwe aṅụrị ndị lụrụ ụlọ arụcha ụlọ ndị na-agba moto na-agba moto ndị na-enwere ego enwe ego onye na-anụrụ mụtara nwa mụta nwa onye iru ọrụ ya nọ na-agara iru ọrụ ya na-aga onye na-enwere ụlọ nwe ụlọ agwa gị bụ nne gị ngwa alụta aghọta ya na mba eji ebibi ekene anyị na-ayọ ga ahịhịọ tụmadị ndị nọ n'ezi ndị n'obodo oyibo ndị na-ete webetali gị ego ndị na-enyere gị aka ndị na-ese alụ ọrụ gị ndị dịkwa nna gị na gị bụ obodo ndị na-eweta pasenteji na bekwu n'ọdị ọlụ ha mma ebere anyị bịa tata ka ibunye anyị elu egwu nwoke ọbụla kụrụ mmiri gị nwụọ ka ọ dịrị ya na mma nwaanyị akụrụ mmiri gị nwụọ ka ọ dịrị ya na mma nwoke kụrụ mmiri gị nwụọ ka ọ dịrị ya na mma ọ bụrụ anyị ọdịba marasị gị na ya ọ bụ ọjị na nwaanyị na-ekwe ọjị ọjị aba ji bịa be gị n'ihe ibe anyị ọrụ gị ike ma nke anyị na-eloto ma nke anyị loto egwu mụta anyị n'igbe na-anụ ọnụ anyị ana na-anụ ọnụ anyị egwu ma ya sịkwa na ọnwụ n'isi anyị n'ọya aya ga-emechi iru ọrụ anyị iru ọrụ anyị emechi onye sị ka ọ nalị mmụ arụ gị oke nalị nye mmụ arụ gị anyị gwụrụ ọrụ anyị bịara be gị taa ka ọ gazie ana m ayọkwa gị bụ nne nwaanyị ndị na-ezu ụlọ ọrụ ka ọ ga-aba gị bịa n'ala Igbo n'ezi adịrọ mma mana mụ na-agba gị mbọ ọzọ ọbụla m bịara be gị gị nabatakwu ya ọ na-ayọ gị ayịyọ agwa gị biko mmụ arụ gị n'ụlọ n'omono n'ezi ebe ọbụla nọkwa oge okwu n'ezi ya nọ gị bụ nne anyị gị bụ nnukwu nne gị na-enye ndụ gị na-enye ego egwu gị ji eche ịta eke na-agba ego ka ọ gba ego egwu gị ji eche ịta mmụọ na-anụrụ anyị ọgụ ka ọ nụrụ anyị ọgụ egwu mgbe eziri ụzọ ka o rubere anyị isi ọ gị bụ ọda mmiri aja ọgụ na mmiri ji eri mmụ arụ oge ogwu ya na ọjị egwu mmiri na ọjị aka na ọ bụ ụbụrụ ka m jiri aka nne nwaanyị ụbụrụ aka ji ayọ ga ahịhịọ ibe ọbụla ya weta ọta ezinụlọ m n'iru ọrụ mmụ arụ gị n'isi mmụ arụ gị n'isi nwoke na nwaanyị na-abịa na be m n'isi mmụ arụ ọda mmiri anyị ji ụbụrụ a were ewepụ ọta kwụọ na ya ma akụzi ọta ndị anyị ya ije wele ibe ọbụla bụ ibe anyị zubere uru ya emere anyị nya ma ndị nọ ma ndị na-anọrọ ihe emere ibe nya ụbụrụ aka anyị ji egbocha nwa anyị ibe ọbụla bụ ọta na ọpụwo ọ ma gwa ọkụ ya ka m na-enye gị bụ nne nwaanyị si gị na eke gị ya ndị akwa ọ gbọọla ya ego si gị na n'ọba anyị ọka anyị nne nwaanyị na-ekwu ibu ibu aba ibu bịa dị ibe agwa gị na mụ ibu wee bịa ibu a mbụ bịa ibu mụ na mmụ arọ m ibu mmụ arọ ọdabili eje ọgụ ibu nwoke na nwaanyị na-abịa na be m ọ bụ ibu a anyị ji ekene gị ekene na nke ime si gị na nke dị n'ihu nke ya eme ya anyị na-ayọ ga ahịhịọ si gị n'ala ibu a
ije gozie anyị meela anyị ibe dị mma tiela anyị aka ebumnobi anyị bụ ezigbo ibe mezuola anyị ya ekwena ọgwụ mmụọ ekwena ọgwụ mmadụ ekwena nchegbu ekwena amosu nwoke ekwena amosu nwaanyị ibe ọbụla bụ ji ibe wepụrụ anyị ya na anyị ji ikwu ahụ wee were ewe na-anya gị moto dị anyị mkpa ụlọ dị anyị mkpa eyi dị n'ime ya akwa dị n'ime ya ibe ọbụla dị n'ime ya nwoke a na-agba anyị na fon ndị a na-agba anyị akpa ezigbo wada yọ kí bùnà náà sí kí nàlá yọ kọ́kù ìmọ̀ ẹ̀kọ́ ọdún nínú wọn kúkú àyìn náà yẹ jìkà ọmọ ìbùnú dá àyìn náà yẹ jìkà wọn sí kí nàlá yẹ jìkà tani náà yẹ jìkà wà bẹ ní ìlú àyìn dé ìlú mú àrò bí dé ìlú mú àrò bí dé ìlú mú àrò dàbí lẹ́jọ́ ibe nne bụ aka nke ọ ji alụ ọrụ ka ọ na-alụ ọrụ milion na-abịa nne nwaanyị ọ bụ ibu bịa bịa gị o mere iri nne na mmemme mụ unu ya eje gozie ya gozie ezinụlọ ya gozie nne mụtara ya gozie ụmụnne ya aba nke bụ ọrụ na Dubai nke mmadụ abụkwana ya nke mmadụ abụkwana ọma ọgwụgwọ ọgwụ mmadụ ezugbo na anyị n'ezi ekwume ebe na ọrụ alụ ụlọ na ọkọ ya bụla butere ọgwụ ebe ọgwụ asọ ya nne nwaanyị na ya enye Chibuike nwa gị nwa gị eji eme ọnụ olili na akara aka na olili elu ibu dị iche ọ kwatara iburu ide ibu abụọ kwatara ide kwata anya iburu ide kwata nne ụmụnne ebukwuta nne mụtara ya wepụrụ nụ nne ọya chụọrụ nụ ibe abụbụo ibụla na osi na-eri ya ji bịa bịa ya nyere nsogbu ma ibe nna ya ọ gị bụ ka ụnụ ya kalie gị ekalịa olu n'ọkụ na-echi ọzọ na-abụ eze lute ya n'aka na ọya abụọ ibe nyere unu dị ibe abụọ ọnụta na nwunye ya na-amụta nwoke na-amụta nwaanyị ọnatagwọ Naijiria ọnụrụ nwaanyị bụ nwaanyị ahụ na-anụrụ onwe nwaanyị etu aka m gwụrụ ozugbo kama nnukwu maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ, alụsị na-enye ọganiru, alụsị na-enye akụnụba, alụsị na-enye nwa, alụsị na-ebute ego, alụsị ọda mmiri eje ọgwụ, alụsị ogbugbu, isi ogbugbu, maka na ndị bụ alụsị na-eje obodo na ịgba